No, come walk back. Hello. Good evening. Good evening. Good evening from my location. How are you all doing? Good, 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 good. I'm doing well. Doing well, doing well. This is late broadcast, but I'm happy that I want to do this broadcast. You know why? Because that's the reason why I want to do this broadcast because I am happy. Hmm? I'm happy. You say, why is she happy? You will see what I put there. Igbo land must be preserved. We have to protect our land. Our land must be protected. So I know it's late, but I'm just doing it. I can post it then after you guys can watch it later. Whenever you want to watch it, you can watch it. But now I just want to do it. Because recently that was when was that? I received that message. I received this, I saw this, and I was like, I saw this thing, this news about the ID camp in an Igbo, Hey, Chineke. When I saw this, I was, what is going on? How did this happen? How did this happen? Who allowed this to? How did they the refugee, the Hausas? These are not that. It's not that we are not. It's not. It's like it's not bad that we shouldn't allow refugees, because when there is displaced people, they need a place to go. But this one in our own land, Nigerian government trying to bring them to our land wasn't good at all, because we know what Nigerian government, we know what they are. They corrupt governments. We know they are the most corrupt people on earth, this earth, Nigerian government. So as it happened, when I saw that thing, I was, oh God, please, this cannot happen. Are you saying that who is going to allow these people to? They have already finished building their house. They already finished building that camp. The camp is already built. It's already built. Let me bring it up so that you can listen to it. The camp, they have already built it. It's on the process of finishing it. And then the news came up, and then people started sharing it. And then everybody was saying, hey, how is this? What happened? How did the Hope of Danger allow this thing in Imo State? Hey, everybody was panicking. And I also kind of say, this is not good. This is bad. This is not good. So as so we are trying to say this is not good. What is happening? How did this happen? Listen, because as when this news now came up, it was last week. Yeah, it was this week, I believe so. So everybody was saying, how could that be? How could I was even I wanted to come out and talk about it, but I was busy and I didn't. Because I was saying, hey, I hope our people will not be there shouting. I wanted to even come out, and somebody was saying to me, if you just go inside, I said, hey, I can't go inside. Does it mean that nobody is going to do? How did they even allow them to build this camp in our land? Yeah, because if it's, let's say, outside normal outside people, we don't mind. They are allowed to come. They are allowed to go anywhere. But we don't know who these people they are bringing to us, because everything about Nigeria is always like, we don't know them. How do we even trust that these are really Hausa or these are Fulanis? Who knows who they are bringing to us? Who knows who they want to say they are bringing? They want to build a camp in our land. They want to build this camp, the IDF camp, for them to bring these people. Let me play this so that I can. Attention to Imo State, where the National Commission for Refugees, Migrants, and Internally Displaced Persons has concluded plans for the training of refugees, migrants, and internally displaced persons on skills acquisition. Federal Commissioner Tijani Ahmed stated this during an inspection of facilities for the training at Nso in Ehimembano Council area. Senior reporter Prince Uba has details and will return with business news. According to UN Refugee Agency, Nigeria is home for over 85,000 refugees and asylum seekers. About 3.3 million people are living in internally displaced camps as a result of conflict and violence at the end of 2023.
The country is still rated among the 10 countries with the largest number of IDPs globally. So let's check what he has done. Worried by this increasing trend, the federal government is making efforts to begin training of these vulnerable people in acquiring skills to reduce unemployment. The National Commissioner for Refugees, Migrants and Internally Displaced Persons and his team are here on an inspection of this facility located inside the National Open University of Nigeria Study Center at Ensu, a Himembano local government area of Imo State. We in the National Commissions for Refugees, Migrants and Internally Displaced Persons, we have what we call arrangement for the preparation of our concerned people in order to provide for them training of different trades. Here we are today. Federal Commissioner with his team is satisfied with the facilities as they believe the training will add value to the vulnerable persons, lifting them out of poverty. We have gone around the building. It is okay for our use. It is okay for what we intend to do, because in the buildings you can have a lot of laboratories where not only the peoples of concern, including the students around this area, will make use of it. More than 75% of our population is under 30 years. So majority, that means more than 75% of our displaced persons, refugees, more than 75% of them, they are also under 30 years. So the thing is, the federal commissioner is saying his headache is to make sure that those people are trained. As Nigeria continues to grapple with economic challenges, such skills acquisition, if harnessed, will help to take care of such vulnerable individuals in the country. Prince Uba, TVC News, Himembano. You did hear that? So when I saw that thing last week, hey, I said, hey, God Almighty, Chineke kwani hojo. Chineke kwani hojo. It's not gonna kanda na si buta ani Igbo. Os na ha na-achọ ka ha bute ka asụba n'Igbo because achọ m ka ndị ọcha. Os na ha na-achọ ibute gịnị na ani Igbo. Hey, tikata sim Chineke kwani hojo. One ndị ya ejekwa n'ije mma ihe ha ya eme. Hey, si ya gịnị ka anyị na-akọ? Os na ha na-ebute gịnị na ani Igbo. They say they are bringing whatever in our land. That we have to preserve our land, we have to protect our Igbo. How is it that these people will now come? We don't even know who they are. Before you know it now, before you know it now, before you know it now, ndị nke ha mụgụrụ amụ, ndị nke nọgode ebe anyị na-aba anyị na-ekwu one, ha na-ekwu two. Ị na-asị na ịchọ freedom, ha na-asị na anyị chọ ka anyị nọ Nigeria. Ịdị sure na ndị ahụ ọ bụghị ndị Hausa Fulani tụbasịrị nne ha ime, ọkwa ndị Miss Blood ka ha na-akpọ ha Miss Blood. Ịma ihe na-ekwu na no Miss Blood ka ha bụ, because nwafọ Igbo amụrụ ọfụma bụ nwafọ Igbo ya sị mba na this freedom a na anyị ọbụla ka anyị chọba ụzọ nwere onwe anyị, mana ndị a bụ ndị anyị ma ha ebe ha si blood eji wee mụcha ha niile. Ị na-ekwusị ka anyị dị free, ha na-asị gị mba na ha like Nigeria, ka ha nọ na Nigeria dị ha ahụ mma, and ịma ama na Nigeria adịghị ha ahụ mma. That one is 100% sure. So na-asị hey Chineke kwanye ha ọjọọ. Does it mean na ndị nke ha eburukwa Nigeria eburukwana halụhala anyị? They could not even build anything in our land. They will not give us, they did not even give us airport. They did not give us a railway. They did not even build nothing in our land. It is now this IDF camp. It is now this one they want to bring into our land, and Igbo. Hey, what are we hearing? I was not happy. I'm telling you fact. I was not happy when I heard that news. You see, hey, oh God, Chukuna mekwara ndị Igbo ebere. Na ndị Igbo gịnị na-eme? But you know what? Hey, you see, hey, what is going on? So some of them I had. So this guy, let me bring him now. He now said, let me bring this guy. You guys had it too. They have already built it. They have already finished whatever they did. If not, before ndị Nigeria, ndị Igbo ifu ha no hope ụzọ dị hopeless ụzọ dị njọ owe chi destroy anyị Igbo. Ifu hopeless ụzọ dị njọ, ọ chọghị ichegara, ọ chọghị isi na ihe ọjọọ pụta. Akwa ifu hopeless ụzọ dị njọ,
ọ chọghị isi ihe ọjọọ na-eme wee pụta ya mebi ya ofu ụbọchị ọ ga-ana ana mmụọ kwa ifu hopeless ụzọ dị njọ ya na-eme ihe ọ na-eme n'ala Igbo chena ya n'ụwa niile anọ na ọ ya ịtọ n'ụwa ya na-eme ihe ọ na-eme n'ala Igbo onye nwa na ndị Hausa ndị Naijiria gọọmenti plan ka ha jije bute dis IDF n'ala Igbo so that ala Igbo wee bụrụ Imo steeti a na-akọ nsogbu ihe problem ndị Imo steeti na-enwe ka problem dịkwuo more and more ka problem dịkwuo more and more ka ayabakwa ndị agha ebute na ya makwa ndị ha bụ asị na ya bịa alụ ha ID camp ka ha bịa debe ha hey Chineke na n'ala Igbo ọdọkwa na m si na ọdịghị ime welcome refugee is very good but ndị a na-eweta towards Nigeria ha sị gị nọ white ọ bụrụ black ha sị gị nọ black ọ bụ white because ndị a ha ga-eweta na it's not we don't even know whether they are really Hausa from Benue or from which country which side we don't know ma ndị Fulani ka ha chọrọ ịkpọkọtara anyị ji aghụghọ because ndị Nigeria enweghị eziokwu they have no truth in them. Nigerian government, if they ask you to stand, run. So we don't know who are these people there? Who are they? Who would they bring to our land? We don't even know. Our people will no longer be safe again. Our people are not even safe now. And then these people will now come. Hey, I was even worried a little bit. I was worried though. I shared the same thing. I said, God, what is going on? So this guy now, and that I couldn't be able to come out and talk. I was at work, I believe so. Yes. This guy now, what is it called? This guy, let me bring it. He said, according to him, he said he broadcasted it. He broadcast, and so many of our people. There's another one, another guy also broadcasted it. Most of them, they talk about it. Even those back home, they were not afraid because they know that this is danger. They were not afraid to come out online to be talking about it. They were not afraid at all, you know. So as they were talking about it, I said, Chineke na emene ebere ka ndị be anyị ma n'ihe anyị eme. Let our people know what to do because this one don't pass by. So as now I now went, somebody now forwarded me this thing that this guy did. He now said, hopeless who's or danger for your hopeless who's or danger. Flee as a non-government burn down proposed IDP camp. IDP camp. Yeah. Can play Akonofia. Let me play it so that listen just a little bit, listen to it. Let me bring it here. Hopeless who doesn't enjoy is on the run. Where is it? Come on. I hope it is going to play because the player thing will just go rubbish. I don't know what is wrong with it anymore. So here it is now. Hopeless who doesn't enjoy. So according to this guy is now saying, is it in where? Come on. Okay. I'll go back. According to him now, what is his name again? Let me get his name. His name is what is that his name? Oh. Hello, my people. Welcome back to Critics News. He's called Critics News. His name is Critics News. That is his name. This guy. Critics News is his name. So according to him, he now said that listen to the news. Listen. I don't want to talk. Just listen. We keep you updated with the latest information on as it take the go. Now let's go straight to the reason why we're here. It can't be like say we lag behind. Now because of one or two things when we run to stabilize the situation of others. As Naomi Wadi Funamba, and that is what we are doing. We have to make sure that we keep some things in shape before we proceed. So we are back and fully here to give you update without stopping. Now, as it be yesterday, I gave an update concerning the news circulating everywhere that the governor of Imo State, Governor Hope Uzodinma, has given a go-ahead order for IDP people to be brought into Imo State to a particular place that was meant to host a university. But instead of building that university there, they decided to turn to bring in IDP camps or IDP, the internally displaced persons,
to come and be occupying there where they say they want to train something. Nonsonkwa spoke about it yesterday and I gave an insight on it. And I also called on the IPOB. I said, see, Wala don't boss for our region. This is your territory. This is where on the handle. This is where on the control. This is where you, this is your house. So they don't come. So after the video I made, now IPOB say, for we are Jesus. Who does that? They say they don't know before. Say, now as I drop the video, now they see him say, hey, while I want boss out inside Imo State. And they swing into action. Look at their statement. IPOB vows to resist alleged plans by Nigerian government to open rehabilitation camps for repentant Boko Haram terrorists in Imo State. While I be like poto. Now they swing into action. This morning, today will be the 1st of October, 2024. Now here say, hey, fire don't burn the place. So I don't know who burned the fire. In fact, investigation is on now. Some say na UGMO, some say na Imo U2. I never know. In fact, we will try our best to make sure that we get to the root of this matter, to find out who is responsible. So, because we have to get records. You understand? We are making contact everywhere. Who burned this thing? Who burned this thing? UGM, no, they pick up. While are they everywhere for this country? IPOB vows to resist this thing. Make I play on the video. There is no time to waste time. Yeah. Oh, hold on, because I didn't do the thing. Oh God, what happened? Sorry, I was just emergency thing. All I want to say is at least whoever that did it, even Simon Ekpa group say is them. This another group, Biafra, because those ones too, they put their own. I said, this will not happen. We will not let this happen. I'm coming. I need to take this out. Oh God, what have I done? Hold on. Oh, I didn't do this. So that the set-up universities is on fire. The set-up universities on fire. Right now, the fire is on. The place is burning down. I'm taking this video from the cathedral church. Okay. Since Hope was on them, man don't want to do anything better with this. Okay. So they said we don't know who did it, whosoever it is, IPOPO, IPOPO, or Simon Ekpa, or the Biafra. Which one is that one? Let me see. What is that their name again? This one, or the youth of Imo State. Whosoever that did it, we appreciate you. Kudos to you all. You guys did well. We don't know who did it. I did here. I just saw that news from this guy. Somebody forwarded me. I say, so the thing has. So this morning, whosoever that did it, whosoever that said is them, because this one will come and claim it's him. And the people of what is that their name again? Biafra. What is the other people's name? I can't remember their name. Whosoever, if it's this program, I went there, I was looking. This one will say it is IPOP. Some of the other group will say it is us. That's this one say, it's not you, it is us. So whosoever that did it, kudos to you. You guys know yourself who did it. You guys know who did it. You guys, nobody cares who did it. You guys know who did it. All we know is that at least what is that his name? He have child everywhere. IDF camp, IDF or no ID camp na n'ugwu Hausa. O wee sị na ọ na n'Igbo Hope ụzọ dị njọ. Hopeless. Wee sị na n'Igbo ka ọ ya abịa bute ya ka ọlụ bịa. No, na n'Igbo na Imo State ka ọ ya agụ bịa. Because no edeghị ya. Because na ndị Hausa bụ nwanne. Anyị na-abụghị nwanne ọfụ anyị n'anya. Hope ụzọ dị njọ like ndị Imo State, ndị Igbo.
Hope Uzodinjo likiri ndị Hausa be ha. Onye Hausa ka ọ bụ onye Igbo. Ọ bụ nwa afọ Igbo ka ọ bụ. Onye ọkịara bụ ihe ọ na-akịa ihe ọbụla o ya eme ka o plizie ndị be ha bụ ndị Hausa. Ọ bụ ihe Hope Uzodinjo dị ya. Ihe ọbụla ọ ya eme ka o plizie ndị be ha bụ ndị Hausa. That is ihe Hope Uzodinjo dị mma ya. Hope Uzodinjo akịa akwa ihe ndị Igbo ihe ọ ya eme ka o safeguard ya life of Igbo people or Imo State people. Hope Uzodinjo ọkịa about it. ọkịa ọsịkwa ha sị ndị Fulani niile a buru ha bata bịa n'Igbo ndị Igbo. Hope Uzodinjo akịa ahụ ma ya mara that na ihe niile ọ na-eme n'ụwa n'oge na mgbe dịrị ihe niile dị n'ụwa. There's time for everything on earth. Ya mara that Hopeless Uzodinjo that ihe niile ọ na-eme that ụmụ ya ka akwụ ụgwọ ya. Na onye a na ha ekwu asị kọsụ ka ọ na-asị etiti kọsụ ndị asị kọsụ ibutere ya self is not alụsị ndị ancestors. It is cause ibutere onwe gị ibutere for yourself and for your children. This is what is affecting. Hope Uzodinjo, this thing you are doing in the land of an Igbo, in the land of Igbo, you were going destroy and you prefer to be destroying an Igbo. You prefer to be doing anything in the bumunegi gwara gị mee ka ị na-eme ya na no ya kagịrị mma n'ihe na-eme ya n'ịchọghị ịma how we feel. You don't care whether the safety of our people. You don't care. It's none of your business. Yeah, the game because those people now, whosoever that did it, I say, una try ana, una agba na mbọ, unu niile ma onye mere no, unu ndị mere no, mana at least unu eme ihe ndị nwanụ mere ya, una try ana. Unu niile ma onye nke asị nọ ya, onye nke asị nọ ya, anyị achọghị ịma. Ihe anyị chọrọ ịma bụ na ana Igbo ya dị safe. Ihe anyị chọrọ ịma bụ na ana Igbo ya dị safe. Na ya achọghịzi ka ndị abịa na so far ya enwego ndị bụ Miss Blood ka nkụ. Unu achọkwazi ka ha buru IDF nwana asị na ID gịnị bịa bute na ana Igbo ka blood ndị Hausa kazikwo nkụ mụọ. Anyị na-ekwuzi 1 ha na-ekwu 2. Nchọt ọ bụzi 2 sef. Anyị na-ekwuzi 1 ha na-ekwu 4 because blood ha ya kazikwa ndị bụ ezigbo ụmụ Igbo. Ọ ya kazikwa ndị bụ ezigbo ụmụ Igbo maka na enwere ndị bụ ezigbo ụmụ Igbo. O nwere ụnụ ma ihe na-ekwu. O nwere ndị bụ ezigbo ụmụ Igbo amụrụ amụ. Mụ abụ one of them. Nwa Igbo amụrụ amụ mụ ọfụma. Igbo abụrụ m ọfụma. Na ihe gbasara Igbo na-adị m mma n'ahụ. Ihe gbasara Igbo ka Igbo dị mma ya ka m ji wee join ada time wee sị ka so ha ewe ha wee na-akụgheri wee hapụkwa ha n'ọrụ m. Ịfụnụ ya unu agbaniana o. Unu agbaniana ma ndị IPOP o. Unu agbaniana o. Ma ọkwa nke ni bụ Simon Ekpa o. Ọ sị na ọbịa. Ọ sị na ụfọdụ na group ya ụfọdụ sịkwana ya ọ bụ na ọnụ nwabere. Unu agbaniana. Ma ọkwa ndị nke afa this one ka m gwa na afa ya kedu afa ha because ha nwa a na-efolokwa ha ihe ha na-ede eme. Ana m ade sometimes in post ha ka afa ha ka m weta ekwe akwa afọ n'afa ha. Ọ bụrụkwa na ọha wa o. Unu agbaniana. Ọ bụrụkwa na ndị youth Imo steeti mere. Unu agbaniana. Hey, unu agbaniana. Ọ bụrụkwa na ndị youth Imo steeti mere. Asị m gịnị kudos unu agbaniana. Na Hope Uzodinjo na ndị otu ya ndị Nigeria gọọmenti chọrọ ka ha bịa finish ndị Igbo. Hey, Olisa bi n'igwe wee butere anyị ndị Hausa sị ka ha butekwara anyị ha ka ndị Hausa bịa mebe anyị alụ ka ha mere eme ka anyị na-agba ọsọ na-asị Chineke biko ekwekwana ya ka ha na-achọkwazi ka anyị na find way anyị ji protect our land. Wee sị ka ha buru ha bịatazie bịa debeziere anyị na be anyị. Hey, ọkụkọ ọka akụ Chineke nna biko gwu ndị mere ndị sikwa na ha chọọkwa disi n'ala anyị na ha chọkwa o. Una nchọt Hope Uzodinjo beyond on the run according to them. Baba ọsọ kwifuru gị wa Hope Uzodinjo kwifuru gị n'isi na iwu anyị pụtara na ihe ọjọọ ka gị mma since eji mụ ga-esi mụ na gị ihe ọjọọ ka ị na-eme. Ihe anọkọtasị ka ịkwụsị ihe ọjọọ anyị na-eme na ọ dịghọ mma ka ị na-afụ ndị interest ụmụnne gị. Ị chọghị ịma. You don't want to do it. Azụgbọ kwagịrị
so first mafa ndị aha maazị mafa ha na ndị etu ndị nke ọzọ n'isi n'ọha nwa maazị mafa ha Biafra Liberation Biafra Biafra I can't remember ọ bụla m chitere afa ha nkarị kpọrọ na ebe a ha nọ ana m afụkwa ha na post ha ihe ha na-epost onye ọbụla si n'ọya mere because ndị nke a pụtakwara na-aba mba na-abasị gịnị mba ha ba asị na afa ya Uche na Peter mana nwere afa ha nwere afa ha na-aza o maazị m afa ha na-aza chetazikwa m ya asị na m chetara afa ha na-aza ngwa unu mekwa because na afa ha bụ gịnị nchọta dị m ihe ma bụ na ndị merenụ ma ndị nke US ma ndị nke Simon ma ndị nke asị na afa ha Biafra Liberation ma afa ha na afa mekwara no verse Biafra maazị ha kpọrọ afa ha maka ha pụtara na-akpọkwa na-aba mba o si gịnị that will not happen in our land we cannot take it to it's not in our land ndị nke asụkwa ba mba US aba Simon n'onwe ya ba ụlọ agbadịara onye mere ya unu niile ndị ewonu because our land will be safe unu mee ha na nke dị mma onye nke mere onye nke mee nke ọjọọ nwa bụ ife ịgbara onye pụtakwa baba nkume ka o si wee dịbụ na mma wee nju ụgwọ ndị karakpọ ha si n'oche ama m afa ha dị na this is completely and solely unacceptable for the Hausa, Fulanis and Yoruba people who have neglected the entire region of former southeastern Nigeria to turn around and bring a Nigeria to come and resettle in Biafra territory. We reject this move outrightly. We cannot allow you to illegally occupy our land, especially with all the atrocity activities of the herdsmen in Biafra land. In territory. This is dead on arrival. How was dead in arrival? This is unacceptable and it will be dead on arrival. Ndị nke IPOP sikwa that na oya eme oga eme in our land. Simon na-ekpe n'onwe ya nọkwa ebe ọ nọ sikwa oya eme in our land. Ha niile nnọọ odonye mere ya odonye sizikwa na oya eme wee jesi hope ụzọ dị njọ. It's not going to happen. Unu agbadara ma olubu ite onye ọbụla mere n'ihe ọma ime nke ọjọọ bịa gwa gị ime nke ọjọọ ime nke ọma gwa gị imere ọma DOS wepụ n'ọnụwa mere ya ndị nke IPOP DOS unu agbadị ha na ọ bụ onye ọbụla mere ya si hope ụzọ dị njọ you cannot bring ndị Fulani na land anyị so far herdsmen na-egbusisi ndị be anyị we all know what they are doing to our people ndị herdsmen ha na-akwata ya ebe a butu ndị be anyị n'onwe ha na-ebekwa ihe ọjọọ nke ha na-eme ọjọọ nke ha na-eme which na ha ekwesịghị ịdị na-emegide ụmụnne ha ana Igbo na-asọ ya nsọ mmadụ emegide na nwanne ya mmadụ emegidekwa onye Igbo ibe ya mana ndị Igbo amụta n'imegide onwe ha ha mụta n'igbusisi onwe ha ha mụta n'ime alụ ka unu na-eme ihe na-ekwesịghị ekwesị ana Igbo blood ụmụnne unu na-ebezi akwa ihe unu na-eme Chineke onye akwụkwọ ụgwọ ihe niile ahụ na-eme unu niile akwụ ụgwọ onye epekwa the price mgbe ihe ahụ na-eme mgbe o bido wee mebe ụmụ unu affect unu anụrọkwa na-asị gị na bụ ndị mmadụ na-eme unu kos ji na alụsị nke nna mana ihe nna unu mebi na nna unu dịkwa bad na na-eme ya soro ha na-eme bad nna m nke adịghị bad ifugi ya so mgbe ihe alụ na-eme kama unu edebe aka unu ọcha na-eme ihe kwesịrị ekwesị unu eje na-eme ihe ọjọọ ma ndị sendị ji emebe ihe ọma eje ha na-eme ihe ọjọọ ihe unu na-eme unu ebutekwuru kọs n'isi unu n'isi ụmụ unu mgbe unu ya ata afụfụ ya unu ya atabakwa ya ọkakwa mma na unu jikwara aka unu wepụ aka enwe n'ofe kwụsị ime ihe ọjọọ mebe ihe ezigbo Chineke si ka mmadụ mebe n'ụwa unu anaghị eme ya ekwukwara ma unu so I have finished my this thing. I'm here to tell you guys that na akwụkwọ ha gbabana na data akwụkwọ gbara na data ihe ahụ hopeless ụzọ dị njọ na ndị Fulani na Tinubu ndị otu ha because Tinubu na onwe ha n'ọnụ okwu ihe ndị Fulani gbara ya ka ọ na-eme ihe ọjọọ na ya emene ya ka ha maranụ ma ọchịchị ahụ ya dịkwa ya ma n'ahụ Tinubu o nwere ọnụ okwu aha mbanụ ihe ndị Fulani ọkwa ya the same thing hopeless ụzọ dị njọ because hopeless ụzọ dị njọ kwifu that man hopeless ụzọ dị njọ ụmụnne ya dị ya anyị abụghị ụmụnne ndị Igbo abụghị ụmụnne ya ndị Fulani bụ ụmụnne ya ihe ọbụla ha gwara ya mee ka ọ ya eme asị ya bịa gbusisiwe ndị Igbo niile ọ dịrị dị ime ya ka o wee nọ na pawa ka o wee na-achị ka o wee bụrụ eze
ma ya mara ama na ihe niile nwere njedebe n'ụwa. Ofu ụbọchị nke opu ụzọ dị njọ ọ ga-kwa jụọ ajụjụ ihe ndị ọzọ. Ajụ ajụ ka ndị ọzọ sikwa ka ha si ụwa ha si wee end. Ya jisi ike na-eme. Ndewonu. Ekwuchana m inugo. Ngwanụ, bye bye. No, take care. Share this program. Like my program and also comment. Thank you. I love you all. Good night. Sleep well. Kachi fonu. Kachifo. Kachifo ụmụ Igbo ya dịrị unu na mma. Ụmụ Igbo bụ ndị ezigbo ndị Igbo Igbo bụkwa ụmụ Igbo ndị ọjọọ ndị dimon basịrị ime na-emegide ụmụnne ha na-egbusisi ụmụnne ha na-ji mpụ na aja na-egbu ụmụnne ha. Ndị a ọya dịrị unu na mma. Ndị ọya adịrị na mma bụ ndị ji obiọma wee nọrọ n'ụwa ka ọ dịrị unu niile na mma. Dokwara mụnwa bụ nwaada Biafra nwaada Igbo ọya dịkwara m na mma. Edugonu ọya dịrị na mma kara abụ m nwafọ Igbo. Nwafọ Igbo furu ndị Igbo n'anya, furu ụmụnne m n'anya, furu onye ọbụla bụ onye Igbo n'anya. Chọọ m ịma m Igbo onye Imo, Igbo onye Anambra, Igbo ha onye Igbo. Afụrụ gị n'anya na-akụ kwesịrị ịdị. Ngwanụ jisi n'ike. Chineke gozie unu. Bye bye na. Take care. Where will I go and end?